Aham bụ eze ọnwa Ezigbo of Gariki FCT Abuja Olisakwe Charles. Ana m asị na obi adịghị anyị mma na akpọpụta anyị tee anyị ure. Na ure a na-ete anyị na-etekwa ya ọdas. Ihe a na-eme ọ na-emekwa mbụ. Mgbe na-asị na ndị Igbo niile ga-apụta meghe ọnụ ha kwuo okwu na ihe na-eme na awụrụ ihe kwesịrị ime. Mgbe na-asị ọ dịwa otu a na-asị na ụbọchị nta ka a chọọ n'Owerri. I'm happy that all of you are here. What you people are seeing here now is what Nnamdi Kanu has been fighting for. So this is what this young man has been fighting for us, but nobody knows. Nigeria thinks that we are playing, we are doing this. We know what we are doing. And God will help that boy to be free from the problem he is today. We are royal fathers from Igbo speaking communities in Nigeria. It is Igbo tradition that a father does not abandon his son. Yes. We are here because of our son. As royal fathers, we came as fathers because of our son. To see that justice, fairness prevails. And we can never deviate from our tradition of caring for our children. Thank you. Ndị anụ nwe efu chala ebe anụ abịa ha gbochie anyị nwe efu ha ọ ndị mmadụ efu ya ebe edebere ebe sọsọ ya na-anọ ya na-akpọ solitary confinement onwere onye na ya ọfụrọda ahụhụ ya na ya akpa nkịta ka ọ fụkwazi ya mmadụ so ihe niile ha na-eme bụ ha na-atageti ka eme ya ka ụvụrụ ya gasa ka okwu eziokwu ka onye ala ọ ha chọrọ ime ma Chineke biri n'igwe ama nkwe so ya ka anyị na-ekwu na anyị ga-eburu ya anyị chọrọ ka ebupụ ya bikọ ọ ihe kọt ọ ihe dị kọt ibupụ ya from aka ndị anụma o nwere investigeshon a na-emechaghị investigeshon afaịlị gị ihe nwa asị na ya afaịlị ihe nwa asị na o mere afaịlị gị ya na kọt so the only thing ịmala ebe ahụ a na-edebe ndị na-eche mbọsị ikpe ha ije ebe a debe ya enwere kuje prison enwere sileja prison mana ya ma mbọsị na ya pụtago bụ na ya pụtago oke anyị bụ ndị Igbo anyị na-ezo ezo ebe ọ na anyị na a na-ama na anyị nọ so n'ọnya nwa anyị sị ka anyị kenekwa unu ndị BBC unu na-anwakwa ha sị na ha na ihe a na-eme bụ ihe ziri ezi ọ na ihe na-emebi ihe ziri ezi nke iji wee ịchọzi ka ndị onyonyo ndị press ndị jọnalist ka ha bata n'ime and mgbe a bịara mgbe e mechara ikpe nke emere ikpeazụ onye na-ekpe ikpe a ọnọbidozi n'intanet kọsị na ya achọghịkwa ka e kwuo ihe na-abụrụ ihe mere na kọt ya chọrọ ka onye na-eme press address bụ ihe mere na kọt anya sị ọwa ihe a bụ the reason why we should allow the press to come in so that ka ha nweta the first-hand information. And when there is any matter in a court, the court should be made open for the people. Yes, and for the journalists. So anybody coming up with any promulgation that is not enshrined in the Constitution is a foul position. And I did put it here, openly and publicly. Are you listening? When Ezaki was standing here is my ex-governor. Before you are my crowns. That is nonsense. Right? The court was open. So any person what the hell? What are you talking about? Who is that person promulgating those nonsense principles that should override the constitution of the land? What the hell? Well, ihe menu bụ na anyị bịaruru asị na echere ịmanụ na dịka otu ikpe asị dị ọ dị ka ha na-emenụ security clearance dị iche iche so ha sị na ichere ka eme nyocha so anyị akwụgidekwara na-eche ịhụgonu ndị okenye anyị abụrụ ndị dị mma ekwu n'anwụ anyị nwakabụ ụmụ okorobịa nwere ike kwuo n'anwụ mana ndị okenye bụ ndị na-achị ala Igbo adịrọ mma ekwu n'anwụ so ọ dịchọrọ mma n'anya dịka awụ onye ka ha ọ dị ka ha nọ n'anwụ maka o teela anyị nwa na ebe afụkwa na ha ihe na-akụ ugbu a bụ ọ fọrọ nkeji 15 ka ọkụ elekere 10 ha anọgo ihe dịka ebe awa 3 ha nọ ebe a na-eguzo so ịhụnanụ ndị okenye ọ dịghị mma so iwe abịago ha mana nke bụkwa eziokwu bụ na onye nyochakwa ya ga-ahụ na onwe onye ga-ekwe ka nna ya guzo n'anwụ so ọ ya ka ji na-asị ka ha jee